Baptism of Christ. Una voz vino del cielo diciendo: "Este es mi amado Hijo, con el que estoy muy complacido." A voice came from the heavens saying, "This is my beloved Son, with whom I am well pleased." Olu si n'eluigwe na-ekwu sị, "Nke a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m." Onye ọbụla n'ime anyị, ka Chineke gọzie unu. God bless all of you. Dios que te bendigas.